ka amara ndo nke onye nwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Otu dị Jesu Kristi ejime aṅụrị wee na-anabata anyị niile n'ụbọchị taata bụ ụka nke ise oge anyị na di nwere anyị Jesu Kristi ka nọ na-aga njem nke obe n'oge Lent, na-ekene Chukwu maka okwukwe nke o nyere anyị, maka ndụ nke o nyere anyị. Anyị na-ayọ na masị dị asọ ọnụnwa ka ọ gbanwekwazị okwukwe anyị n'ụzọ pụrụ iche. A na-ekwu masị n'ụwa maka ezinụlọ ọzọ Lawrence Okolo. Ha na-enye Chukwu ekene na omego 37 years ha ji wee nụọ di na nwunye. Anyị na-ekwukwazị masị n'ụwa maka ezumike mkpụrụ obi nke Emmanuel Okeke as requested by the family. Ka anyị wee nọhọrọ ya n'ụwa kọsa Chineke anyị ihe ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkpọpụta njọ anyị. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. By your help we beseech you, Lord our God, may we walk eagerly in that same charity with which, out of love for the world, your Son handed himself over to death. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God forever and ever. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe mụ na ezinụlọ Israel na ezinụlọ Juda ga-agba ndụ ọhụrụ, ma ọ gaghị adịkwa ka ọgbụgba ndụ ahụ mụ na nna nna ha gbara mgbe m sịrị ha n'aka dọpụta ha n'ala Ijipt. Ha mebiri ọgbụgba ndụ m ahụ, wee gosikwanụ ha na m ka ha ike.
ọ bụ Onyenwe anyị na-ekwu ihe ndị a. Ma nke a bụ ọgbụgba ndụ nke mụ na ezinụlọ Izrel ga-agba mgbe oge ahụ ruru. Ọ bụ Onyenwe anyị na-ekwu, aga m akụnye iwu m n'ime ha, bịakwa dee ya ede n'obi ha. Mgbe ahụ aga m abụ Chineke ha, ha bịakwa bụrụ ndị nke m. Ọ gaghị adịkwa mkpa ọzọ na ndị mmadụ ga-akụziri ibe ya, ma ọ bụ nwanne isi nwanne ya mụta maka Onyenwe anyị, n'ihi na ha dum ga-ama onye mbụ, ma onye ukwu ma onye nta. Ọ bụ Onyenwe anyị na-ekwu, n'ihi na aga m agbaghara ha njọ ha niile, bịakwa chefuo ajọ omume ha niile kpamkpam. Okwu nke Hosebụwa. Chineke m, kenye m obi dị ọcha. Chineke m, were obiọma gị mere m ebere, site na nnukwu obi ebere gị hichapụ mmehie m niile. Sachaa m, sachakwa m ọzọ, ka m si na mmehie m pụta, kpuchapụ ajọ omume m. Onyenwe anyị, kenye m obi dị ọcha, tinye mmụọ kwudosiri ike n'ime m. Achụpụkwala m n'ihu gị, anapụkwala mmụọ gị dị nsọ. Nyeghachi m obi ụtọ nke enyemaka gị, were mmụọ nke ikwudosi ike guzowe m, ka m wee guzorie ndị na-agaghị ụzọ, ka ndị njọ were laghachikwa n'ebe ị nọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Mgbe Jesu nọ n'ụwa, o kpere ekpere nye Chineke. Mgbe ụfọdụ nọ n'ọnọdụ ekpere ahụ, ọ na-akwa akwa. Mgbe ọzọkwa, anya mmiri na-ejupụta ya n'anya. O kpere ekpere ya nye Chineke, n'ihi na ọ maara na Chineke pụrụ ịzọpụta ya site n'ọnwụ. Chineke nụkwara ekpere ya, n'ihi na Jesu bụ onye nchụaja na-erube isi. Jesu bụ ọkpara Chineke ma ọ hụrụ ahụhụ. N'ime ahụhụ a niile, ọ mụtara irube isi site na ihe niile dakwasịrị ya. Ma Kristi sitere n'ahụhụ ghọọ onye zuru oke. Ọ ghọrọ ụzọ nzọpụta zuru oke
nye mmadụ niile bụ ndị na-erubere ya isi. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, odibo m ọbụla ga na-eso m, ebe m nọ ka odibo m ga-anọkwa. The Lord be with you. A reading from the Holy Gospel according to John. Some Greeks who had come to worship at the Passover feast came to Philip, who was from Bethsaida in Galilee, and asked him, "Sir, we would like to see Jesus." Philip went and told Andrew. Then Andrew and Philip went and told Jesus. And Jesus answered them, "The hour has come for the Son of Man to be glorified. Amen, amen, I say to you, unless a grain of wheat falls to the ground and dies, it remains just a grain of wheat. But if it dies, it produces much fruit. Whoever loves his life loses it, and whoever hates his life in this world will preserve it for eternal life. Whoever serves me must follow me, and where I am, there also will my servant be. The Father will honor whoever that serves me. I am troubled now, yet what should I say? Father, save me from this hour. But it was for this purpose that I came to this hour. Father, glorify your name." Then a voice came from heaven, "I have glorified it and will glorify it again." The crowd there heard it and said it was thunder. But others said, "An angel has spoken to him." Jesus answered and said, "This voice did not come for my sake, but for yours. Now is the time of judgment on this world. Now the ruler of this world will be driven out, and when I am lifted up from the earth, I will draw everyone to myself." He said this, indicating the kind of death he would die. The Gospel of the Lord. Otu dị Jesu Kristi, onye jisi ike n'ihe ọma, onye jisi ike n'ihe ọjọọ. Aga ebe. I don't know. Ihe mma bụ onye jisi ike n'ihe ọma. Ihe ọma na-eche ya.
onye jisi ike n'ihe ọjọọ ebe ọ sọzi Chineke o debe onye ahụ ọkwa mana ihe ọ ga-aka mma bụ mebe ihe ọma. Onye na-eme ihe ọma nwere olileanya. Onye na-eme ihe ọjọọ nwere expiring date. Ndụ ya nwere expiring date. Mana onye na-eme ihe ọma ndụ ya anaghị anwụ anwụ, ọ naghị agwụ. Onye a ka ọ ga-abụ ụbọchị ọ nwụrụ, this temporal life, when it ends for that person, ndị ụka na-ekpe ekpere na preface a ga-eji nye onye ahụ sị, for those who believe, life is changed, not ended. But for those ndị na-eme mpụ were arụrụ a na bụrụ second name ha, when they die, ha nwụọ pee. But that is what we are saying today. Tata bụ nnukwu ụbọchị, not just for the Irish, but for anyị nwa, the feast day of St. Patrick's. Okay? And you know, St. Patrick's is the second patron saint of Nigeria. You remember? Do you know that? So many Amaro. The first patroness of Nigeria was Our Lady, Blessed Virgin Mary. And on the 1st of January, the patroness of Nigeria. St. Patrick's was the second patron of Nigeria because of his contribution n'ebe okwukwe no na Nigeria. You cannot talk about Catholic Church in Nigeria without Irish priests. And you find out that most of the churches in Nigeria bear the name St. Patrick's. My own diocese, I am from Nigeria. I am from Oka Diocese. Cathedral Oka bụ St. Patrick's Cathedral Oka. I am from Owerri Zukala, Urumba South. Parish church anyị bụ St. Patrick's. Then you have so many St. Patrick's colleges in Nigeria. Ijena side Calabar, the famous St. Patrick's College, Calabar, Ohawa. So many places in Nigeria. So they left good mark in the evangelization of that part of the world. And so today the church celebrates him March 17th. Today we also celebrate ourselves through our brother and our sister. 37 years of marriage. Honeba? Honaya? Kurugodu noto? Chero, are you joking or? Potagodu never. Potan. Botane. Nene ndo kanyu nene. Chere? Ụmụ na ọnọkwa ewe. Ha ọnọkwa ya. Ụfọdụ na ya. Biko ndị ụka mmadụ abụọ a ha ọ dị ka ndị m nụgo di na nwunye 37 years. Let's tell ourselves the truth. Wow. They don't look it.
So emecha ọ na-agbasa mass agwa anyị the formula. Then the younger ones, it should be an encouragement for you. Man, it's possible for di na nwunye ime gịnị ibikọ ọnụ for such a long period. Ngwa gekwa nnọrọ ana. Good, congratulations. But let's relate it to the readings of the day. That's why I wanted to mention it. That they have lived for 37 years as married couples, does it mean that they never had times they quarreled, or they almost fought, or the man also almost said, it's not possible. Mother boy become for such a long period. Again, whatever obosa okwu ga-adagharị. Again, nwere mbọsị bụ ụbọchị ọjọọ. Again, nwere mbọsị bụ ikwu omekwuo. Again, nwere ụbọchị nwoke ga-enwe ike sị mba ngwa isicha megịnị rie. Isicha megịnị rie. But then, over and above that, they remained focused. And this is what we are celebrating today, because they were able to conquer those temptations. Those moments of quarreling, of misunderstanding, individually you guys were dying. You deprived of yourself of love. That is dying. That is death, spiritual death. Because love is the life wire of any marriage. And so when you decide not to show that love, you are indirectly dying. But after such death, unemekwa gịnị epunutekwa. Ndị Igbo kwuru sị arụ n'anwụ eme gịnị erie na ndo. Mgbe ahụ ị ga-anọ n'anwụ ọ na-atọ ụtọ, ọ na-atọ ụtọ, mana ị na-anọ n'anwụ ahụ because ị nwere target. You have your vision na anwụ amacha ga-emecha uru ga-eso ya wee pụta ga-eme gịnị ga-aka nkọ. This is what Christ says, unless a grain of wheat dies, it remains just gaining one. But when it dies, it produces what? Many fruits. Ọ bụrụ na achọba achọ unu niile n'ebe a tata, achọba achọ unu agaghị abịa ebe a. Ọ bụ na ọkụ unu kpaa nri unu ga-eri nyejuo onwe unu afọ, unu ama take the risk dị involved ịbịa n'obodo onye ọzọ biri ọkwa ya. Mana unu take the risk maka gịnị? Ọ bụ nsọsọ afọ unu ka unu na-achọ. Unu na-achọkwazi afọ ndị ọzọ ka unu nwee ike na-aza kọọlụ ndị ọzọ ọkwa ya. So you don't want to remain just a grain of wheat. And because you do not want it in such a way, you decided to put yourself into much stress and other things to carry the cross, because you know that at the end of the day, the celebration that follows it will help you to forget the difficulties. No cross, no crown. No Good Friday, no Easter Sunday. You must die in order to produce something better. And that's why Christ died, to bring us holistic salvation. He went through the crucibles of the long journey, but he conquered death.
And so, brothers and sisters, ihe ọbụla mmadụ na-eme chọọ inweta uru na ya, onye ahụ dịkwa gịnị njikere ịta afụfụ na-eme gịnị na-eso ya. Mgbe ahụ ị na-ata ya bụ afụfụ, you are dying. Mana mgbe ịtasị ya bụ afụ, uru na-eso ya eme gịnị aka nkụ. Ị na-enwezi aṅụrị so n'uru ahụ, ime gịnị ichezozie afụ niile dị na ya. Likewise, our spiritual journey is not always easy. And that is why Christ n'onwe ya ji wee kụziere anyị ụzọ anyị ga-eso, wee gwa anyị n'ụbọchị taata, onye ga-abụ onye nke m ga-emekwa ihe mụ onwe m ga-eme gịnị ga-eme. Ị ga-esokwa mme gịnị taa ya bụ afụ. Ọ ga-abụ n'ikpeazụ ma enwe ike gụnye gị na ndị nke m, mana ọ bụrụ na iso m gaa taa ya bụ afụ, agaghị m agụnye gị. You will not be called one of mine. And so, brothers and sisters, as followers of Christ, let us be encouraged even when it is too difficult to follow him because of the challenges in life. Do not lose hope. Have your target as an Igbo man. Maka na ike anaghị agwọ gịnị onye Igbo, maka na ụmụ ebe ọ na-aga, ọntị oru ebe ahụ ọ na-aga, ọ na-ata ya bụ afụ, na-anara mkparị dị na ya. Target ya ma gịnị ka o ruo ebe ahụ ndị ọzọ ruru. Na ọsọ eluigwe anyị na-agba, target gị bụrụ ka i ruo ebe ahụ ndị ọzọ nọ. Enekwana anya mkparị niile na-eso ya, inekwana anya na ndị ọzọ na-eme ka mmee oles ma ihe dị mma ka ị ga-eṅomi. Ike agwụkwana gị ebe a na-aga eme gịnị oteka. Our target bụ mbọsị anyị ga-ebisi ndụ anyị wee nwụọ like the grain of wheat. A na-ekwu grain of wheat ka anyị yuzuo nke be anyị ọka, mkpụrụ ọka, ọkwa mkpụrụ ọka ma ọ bụ ji. Ogbe eji ha etu a bụ mpempe ji dị etu a ka ọ bụ, ọkwa iwee dị mpempe ji tinye n'ime ala, ọ ga-ere? Ọ ga-ere? Nwaanyị ọ ga-eji wee re? So ore gị na-eme igwupụta ya ogbe eji aghara etu a, ọkwa eziokwu? Onye dị n'ụwa, onye ka m ji wee bido from the word. Arụọ n'anwụ eme gịnị erie na ndụ. Onye rụọ ome gịnị o rie. Anyị nwụọ n'ime Kristi, anyị eme gịnị anyị adịkwa ndụ n'ime onye Yesu Kristi n'onwe ya. When we die with him in our mortal body, we rise and rejoice with him in his resurrected body. May he give us that encouragement and the grace to follow him even when the times are difficult. Ike agwụna anyị, ebe ahụ anyị na-anya anyị ga-eru ya. The grace of God will help us through Christ our Lord. Amen. We stand and profess our faith. So otu nwa Chineke mụrụ tupu ụwa atụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si na ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Ọ mụrụ ya ma eme eme, ya na nna bụ otu ihe. Ihe ji bụrụ Chukwu, onye wụtara ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe ntọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria, si na Mmụọ Nsọ, ọta mmadụ, ọkpọgbu ya n'obe nnuhie anyị n'oge Pontius Pilate, ọta afọ ọnwụọ enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rago n'eluigwe, nọ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nwụrụ anwụ pụta, onye a na-esekpu na-etegoro ya na nnama, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nsọ Katọlik na apọstọlik,
ekwupụta m otu nwata na-atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịa. Prayer of the faithful. Dear friends, gathered here as a family, in faith we present our petitions to God, who is always ready to answer us. Ndị nwere anyị nụrụ anyị anyị. Ka anyị kpee n'ekpere maka ọdịmma ezinụlọ ọzọ Lawrence Okolo, ebe ha na-enye Chineke ekene n'ụbọchị tata maka nchedo nke onye goro ha ogologo ndụ ha niile ha ji wee nụọ di na nwunye, ka o were ịhụnanya ya ahụ chọkwa ezinụlọ ha mma, chọkwazi ezinụlọ niile bụ ndị so wee na-enwe aṅụrị tata ma anya ya biko dị nwenụ. Maka ụmụnne anyị bụ ndị nọ na nsogbu dị iche iche, ndị ọ bụ sọ Chineke mazuru ebumnobi ha, ka Chukwu gbatara ha ọsọ enyemaka, anyị ayọ biko dị nwenụ. Maka ụmụnne anyị kwazi bụ ndị hapụgoro ụwa, ọ kachasị onye nke a na-echeta na Maasị n'ụwa bụ Emmanuel Okeke, ka Chukwu nabata mkpụrụ obi ha na ndokwa, anyị ayọ biko dị nwenụ. Ka anyị wezi anọ ohere nụ akọsa Chukwu mkpa dị iche iche ndị ọzọ. Chukwu onye ebere, onye afọ ọma ya na-enwere ube, anyị bụ ụmụ gị gbakọ n'ụbọchị tata inye gị ekene maka ndụ nke inyere anyị. Anyị akọsagoro gị etu o si wee dịrị anyị n'obi, ma ọ bụ nke nwa ma nke ga-aka anyị mma. Mezuoro anyị ka anyị si wee yọọ site na Kristo onye nwe anyị. Amen.
ka aja nke mụrụ na chụpụrụ ịga sọ chukwu na ji ike niile nara nọ. Hear us, Almighty God, and having instilled in your servants the teachings of the Christian faith, graciously purify them by the working of the sacrifice through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Mgbe n'iche n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere n'Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi. Na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O narị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị. N'ihi na ọ bụ gị nwetiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na ọrụ nke ịhụnanya, na site n'isonye ugboro ugboro n'emume niile nzukọ ji edo anyị nsọ, ka anyị ji ejupụta na amara nke ụmụ nke Chukwu. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsezie sọ gị na-erinye dum nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ si n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịa tupu edu ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ọ bụ onye ga-adịrị m ka Kristi onye nwe m? Kristi meghere m ụzọ nke eluigwe. Kristi. Nna, na ncheta nke ọnwụ na-amalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke nna iko nke nzọpụta. Anyị na-ekele n'ihi na ị kwere ka anyị dịrị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị azụrụ ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ụtọ gị niile. Chetakwazị ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị so nube eji Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otu niile site n'ụwa atọ ụwa niile. Ka anyị wee na ekpere na onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arụ gị osepụrụwa n'ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ajọ oge niile, anyị were gbara nsogbu niile, were chụba dị nso na-atụ anya maka mbịachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara ya na njọ anyị, kama lekwasị ya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe na-eke uche si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọ bụ na metụ nwanne ya ka ha si ya
ngabụ machicha dị ndụ abụ machicha dị ndụ si neenụ nwa atụrụ nke Chukwu, neenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Etesa mkpa ịbata n'ime ụlọ ma kwuru asụ ose okwu na mkpa obi m, ka arụ na ọbara aka ichebe ruo na ndụ ebe ebe.
Ka anyị yọọ ayịyọ. We pray, Almighty God, that we may always be counted among the members of Christ, in whose body and blood we have communion, who lives and reigns forever and ever. Kainora. Otodiri Jesu. Otodiri Jesu. Second collection. Otodiri Jesu. Ihe a ọkwasị na parish. Please support Salve Regional Catholic Academy's raffle fundraiser. Tickets are on sale at the rectory for $20. For further information, see the bulletin. We inform the parents of the altar servers that we will be meeting with the altar servers March 23rd at 10:30 a.m. here at the church. Please be sure to attend this meeting. That includes our own altar servers, March 23rd at 10:30 a.m. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season after the 8 a.m. and 7 p.m. Masses bilingual. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of the Divine Mercy in Stockbridge, Massachusetts, on Sunday, April 7th. Cost, adults $55 a person, children $30. For reservations and more information, see the bulletin. We invite you to participate in a bilingual mass to celebrate the feast of Saint Joseph, spouse of the Blessed Virgin Mary, on Tuesday, March 19th at 8 a.m. That will be this coming Tuesday. The Diocese of Brooklyn and Queens has assigned the 40 parishes for the Lenten pilgrimage, and St. Fortunata is one of them. We invite you to join us on Thursday, March 21, here at St. Fortunata Church from 3 p.m. to 7 p.m. for a bilingual Lenten day of prayer conducted by Father Eric Gochukwu. The schedule will include exposition of the Blessed Sacrament, spiritual preaching, and a healing mass. And that is this coming Thursday. Starting from 3:30. St. Gabriel Parish
has asked us for our support to provide a meal for the emigrants periodically. The designated date for St. Fortunata is Sunday, April 14 at 2:30 p.m. The menu includes yellow rice with corn, pigeon peas, baked chicken, pasta, green salad, etc. If you are able to help and for more information, please call the rectory as soon as possible. March 25th is Reconciliation Monday, and we, along with all the parishes of our diocese, are having confessions from 3 to 4 p.m. and from 6 to 9 p.m. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. The Lord awaits you. If you live within the route of the procession and would like your house to be one of the stops, please call the rectory. Okay, so while we are at this last announcement, Good Friday, I made this announcement last Sunday looking for volunteers. Ndị ga-abịa participate here like we do every Easter period on Good Fridays. So the volunteers last year, when they volunteer in our parish, our community participated very, very well. So this, I have a list of some of those, I don't know all of them, that participated. We'll be needing 6 soldiers with lamps. I know that, I think last time I saw Chikadibia. Okay, you were something different, right? Okay, so I think I saw Dr. Uche Duru. I saw Chibuzo. Chibuzo is here also. I saw Michael. Michael, right? Mwagimoke. Michael were here, right? And Ndiozo, please, I will be expecting these people. And I have other volunteers. Ndị Mrene voluntary, amongst ourselves here. Let me read their names. I would like their parents to prepare to bring them on Good Friday. It will start at 7 o'clock, 7 p.m. So they should be here. But they need to assign either for soldiers with lamps, I need the 6 of them. For people to carry the Blessed Mother, we need 12 of them. For readers, I don't know how many, maybe as many as we can get, and then for cantors. So the choir mistress and the group from the choir can come and perform. We can sing in Igbo. Our one person alone, we may not be able to sing. Chikadibia can lead that with our choir mistress, Lady Nade. So, but we have to all feature Good Friday. That day is a public holiday too for Ndinaga School. So then, but for carrying, and list, our children have volunteered. Chioma, Igbo Mass, Solomon, the 2 Solomons. Adanna, Munachi, Amarachi, Anyanwu, Chidera, Nene, I believe Ngozi, right? Will be part of it with Chukudalo. You can be part of the soldiers carrying, So please, after the Mass, please wait for just 1 minute and show me what you will take part in, because I have to submit this list by tomorrow Monday, okay? So stop by here, check off what you would like to do, whether you will be carrying the lamp, whether you will sing, or whether you are going to carry the statue of the Blessed Mother. All right, so we move on. Remember, Bikono, I am a free will donation that we started last week for our deceased member. We started it, it is going on.
on our forum. Biko, amame onye ndị nọ here that didn't donate. It's a free will donation. Please, if you would like to donate, you can see Sir Tony Nade after the Mass and make your pledge. And you can redeem it. If you go to our platform, you see a telephone number that belongs to the financial secretary. That's how you redeem it by Zelle. Ichokwani inye anye go cash. Please, Sanadi is standing there, our church warden, one of them. So so that we can check it off. I think I got travel very soon, so we have to conclude on this, maybe within this week.